cha Igbo kwen Biafra kwen Igbo bụ Igbo kwen ndị Igbo ọ ga-adịrị ụlọ mma. Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu, His Excellency Maazị Nnamdi Kanu, ọ dịgoro mma inye gị anyị Biafra. Ihe iwu bụ Ọhamadike, ihe iwu bụ dike na dimkpa n'agha echeta Obiasike. Onye na-anụ unu ya bụ His Royal Majesty Eze ndị Igbo South Africa, Eze ndị Igbo Biafra, igwe ka igwe ndị Igbo gburugburu. Ọnụ mara ihe na-emenụ, ọ na-agbagwoju m anya. Odu mkpọmasị ndị Igbo kpọrọ ibe ha. O tegosi nsi eji ekwuse a lot of people na-asị kedu ka Nnamdi Kanu ga-eji were jee nọ n'obodo oyibo na-fight Biafra na-ejekwezi mee Nnamdi arrest kpatakwazi Nigeria. Still people na-ekwu okwu ọnụ kwube na mmadụ abụrụ Chukwu. Mana ife na-ewute m too much bụ ife na-ewute m rinne n'ebe ndị Igbo leaders anyị nọ. For example, mmadụ ka Victor Ume na-asọtọrọ ọnụ na BBC. Onye ọbụla n'Igbo leaders, politician anyị, gọvanọs anyị, onye pụta ọsọ na Nnamdi jọmpụrụ bee. Ka ezi ihe Nnamdi ji jọmpụ bee, nwaanyị na-ejighị ekwute 48 people IPOB egwu na bee. Nwaanyị na-ejighị ekwute mkpụrụ mmadụ ngwa niile eji gbakasịa bee. Nwaanyị na-ejighị ekwute nna ya nwụrụ n'ime ije a. Nwaanyị na-ejighị ekwute na olu mgbe ọ ga-eje court achọ ka eburu ụzọ gbagbuo ya. Adọkwa the same Eastern Governor Kuchaman na Victor Ume achụchara ndị pere aka ka ejekwuo ya. Ihe unu na-ekwute nke ihe unu na-ekwu bụ na ọ jọmpụrụ bee. Ị na-ekwu ọ jọmpụrụ bee, na-ekwu otu ndị Operator Mpaitọ bụ ndị gọvanọs ikpeazụ ha ndị ọzọ gọvanọ Ekezi ikpeazụ na ndị ọzọ si wee jeje lee ambush na bee ka egbuo ya. Oliver De Coque tiri egwu se osisi nụ na a ga-egbu ya kwuru ofu ebe, mmadụ nụ na a ga-egbu ya gbaba ọsọ ndụ ya. Ka esi ka Maazị Nnamdi Kanu ejiji agbazi ọsọ ndụ ya. Onye pụtazi ọ na-asụtara ọnụ na ọ jọmpụrụ bee. Ewetezi ajọmpụ bee. Ndị gọvanọs a ma Victor Ume a ihe niile a na-ekwugheri ka m jụọ ụnụ, ọ bụrụ na obodo ụnụ ka a bịara ka e nyere gị bel ejejekwa kọtụ ọzọ abịa chọọ igbugunu gbuo followers gị niile ma ọ bụ ndị nọ na be gị, ị ga-achọ ụzọ gị. Akwa onye nụrụ ọgụ gbuo ọsọ onye gbara ọsọ n'ọgụ na-echigata azụ n'ụkwa nke ebụọ. Ọ bụrụ na egburu Nnamdi Kanu mgbe ahụ a ga-eme ya arrest ije court kịta? Mba. Biko nụ ndị Igbo leaders anyị ka anyị mere n'onwe anyị ebere. Oke Igbo leaders anyị na ndị gọvanọs anyị South Eastern gọvanọs anyị unu adịghị ekwu okwu. President Buhari bụ onye isi ndị meti ala na-egbu ndị mmadụ. Unu adịghị ekwu okwu onye isi ndị West Africa ICC. Unu adịghị ekwu okwu onye isi ndị Boko Haram. Unu adịghị ekwu okwu ndị niile ha ha na-egbuchasị n'ime ọhịa na-ewekọrọ ana ha mara Benue steeti na-egbu ha na-ebe ha ma isi ma ụkwụ ma ara ihe niile n'elu ha na ndụ. Unu adịghị ekwu okwu a. Kama onye ọbụla kpọrọ ọnụ bụ Nnamdi Kanu. Unu amakwa ife ka mgbazi unu Biafra niile Igbo niile na-ege m ntị
gee ntị ọfụma na ihe onye amara karịrị ya. Onye amara ebe enyiri mmadụ ga-abụ oji bụọ obido n'ụkwụ wee bọba. Ambasonia akwụrụ mana onye isi ha Ambasonia nọ n'ime jee na mkpakpa na akpa na Ambasonia kemeri ma anaghị eme n'ihe dị na Ambasonia kemeri na-agba ọsọ. Oliver Tambo na South Africa bi London ọga kpatakpata ahụ Nelson Mandela were jee nga 27 years ka ọ nọ n'ime nga ka nsogbu bidoro. A na-eti isi ebe niile na-emebi ihe niile. Emeka anyị ọkụ ha chụrụ chọta udo mgbe ọ bụ Secretary of Commonwealth. Ha chụrụ fight ya udo. So ihe na-agwa ndị Biafra bụ Nnamdi Kanu anọghịzi Europe, Nnamdi Kanu nọ na Nigeria. Kịta ka ị ga-fightizie maka freedom because na ọ nọzigo nso. Ọ bụrụ na obi esighị ike na ọ nọ na London ma ọ nọ America ọ nọ kịta ka obi esighị ike. Kịta ka unu ga-ebido mebibe nke bụ ihe. Kịta ka unu ga-ebido chụba ndị Fulani ezigbo gbube ndị atụrụ ha egwu ha. Ọ bụghị ka ha meghara ya anya bịa nara ya ala nna nna anyị ama ekwe omume. Matakwa na okwu Nnamdi Kanu kwuru. Nnamdi Kanu sị na ya ejighị disappoint kwa anyị mana anyị disappoint kwana ya. Ọ bara n'ime eminu n'onwe deputy. Ọ bara n'ime eminu n'onwe secretary. Ọ bara n'ime eminu n'onwe coordinators. Ọ bara n'ime eminu n'onwe commander in chief na Eastern Security. Ọ bara n'ime n'onwe second in commander in chief na Biafra Army. Ka ezi ihe unu ga-eji wee na-arara ụra. Ka m kwere unu nyere 72 hours. 72 hours ruo amere ihe a na-eme. Unu tiribe ebe niile. Chụwa onye ọbụla gba tibenu. Ibu na victim me sine ya bụ sineti nwaanyị n'ike anyụ amịrị narị ya pawa. Ọ na-ekpu ogologo okpuru edi ndị China. O kwesịghị ịnọ na ama Igbo na-ekwuwere ife ahụ. Ọ kịta ka unu yutu ma nwatakịrị a mụrụ ọfụrụ chọrọ inwere onwe ya. Oke ime enu ma na ihe makwa ihe ndị a na-agba anyị. Victor Ume kwuru ekwuo na a na-emegbu anyị emegbu. Onye binikwa ọ na-emegbu anyị emegbu. Onye nke a bini a na-emegbu anyị emebi. A na-emegbu anyị emegbu ka ndị dafa ajisi ka akwụsị imegbuzi anyị. Because na a na-enyecha ya ego oyi nke gị mmanụ ihe nke anyị nwekwara akụ na ụba Biafra ka a na-enyecha ndị Biafra. Enyecha ndị data enyecha Niger data maka Imo nọ na ya, Abia nọ na ya, Anambra nọ na ya. Ha bukọrọ ya 6 million Fulanis na-enye almost 3 million to 400 million nyenyecha anyị buruzie ndị ọzọ na-ebupụsị. Unu wee na-enwe aṅụrị na ejeje mee Nnamdi Kanu aresti na nke ya agụgo. Unu ama mgbe Mandela bara n'ime ndị ANC na ndị South Africa ọ gwara gị na endere ọbụ ha ama fight apartheid. Onye isi Ambasonia nọ n'ime ndị Ambasonia ọ gwara gị na ha ama fight. Ọ dịta Nnamdi bara n'ime reserve ka a ga-ebidozie fight na Biafra. Kịta ka ebe niile ga-enwe ọkụ. Ụmụ Biafra ma UGM ma Eastern Security ma Biafra Army volunteer forces nwunye mmadụ ebe niile ọkụ ma eri ka ebe niile dị ọkụ. Unu ekpere ka udo dị maka na otu siri mara Nnamdi Kanu Nnamdi Kanu dị redi enwu mana gị nwee dị redi enwu. Onye ọbụla dị redi sacrifice nne ya nna ya elekọ mkpụrụ obi chọkwa sacrifice onwe ya maka gị nwa ọdụmma gị ka ihe ị ga-eji wee nọrọ na-eri akpụ na-eri garị na-ekwu okwu ogorogoro edi na-ekwu nonsense. Ndị Eastern Governors anyị ọha na eze George Obi ọzọ
na ndị otu ha unu na-ekwu okwu na-ata okwu eze. Ọ na-aba anụ ọgụ n'chia n'ume ụlọ n'usie ya ike uruo n'iro emegharịa ya kpuchie ya, mana unu anaghị ekpuchi nke unu na-eme ka unu na-edisgresi onwe unu bifo ọnụ Fulani. Okwu ndị niile a na-ekwu nọnsensị niile ha na-ekwu nwaanyị unu ejighị ekpuchi ụmụnne unu otu akụ ndị Igbo unu obi ajọgbuo unu onwe ndị Biafra unu ajọgbuo onwe. Ralph Wazuke can never say such thing Victor Obiozor spoke. After the Dokubo can never say that. Uche Mafo can never say it. Because only one that fight came with the Biafra. Man, na fight ka hapụrụ gọvanọ na-eje ebuke gaa na-eri jee esi na Anambra tedu ụzọ batabe Victor Ume agụrụezi Igbo niile o techara ya. Ndị politishan ahụ hapụ na arụ ka arụ kwụsịrị unu maka na ihe unu na-eme ala Igbo ga-emegide unu ihe unu anwụcha isi ya. Unu ama enwe peace, unu ama enwe ndụ. Nigeria agụgokwe, Nigeria agụgo. Nwa obere trafụ ka esetiere Nigerian gọọmenti ha aje mmanye ha chere ha mee Nnamdi Kanu arrest akụbara ha aka, mana kịta akụrụ budere nwee nsogbu. Unu enwere nsogbu maka mba ụwa, anya mba ụwa nọ n'ime. Ọ gara ụlọ mma ọnụ hapụrụ Nnamdi Kanu. Nnamdi Kanu adịghị egbu mmadụ. Nnamdi Kanu abụghị ọnọghị gọọmenti. Nnamdi Eastern Security bụ ihe a na-achọ Fulani herdsmen na atọrọ. Mana ndị gọvanọs anyị na ndị Igbo leaders anyị amara datị na ndị Fulani ha na-achụ ọya na-ewute ndị Fulani. Ha na onwe ha sokwuru kpọrọta ha n'ihi na eji enye ha President of Nigeria, Deputy President of Nigeria. Ama enyi unu ya. Unu mee enu ma na ama enyi unu ya. Ama enyekwe ya unu. Mgbe akụnụ ga-ama ihe ga-emenu. Ama enyi ya unu na-eke. Ama enyi ya unu n'oye. Ama enyi ya unu n'afọ. Ama enyi ya unu na nkwọ. Eastern governors anyị, senators anyị, politicians anyị na Eastern region. Ama enyi unu Igbo president. Ama enyi unu Vice President of Nigeria, Igbo President of Nigeria. Ameghị ebe a ga-enye unu kacha enigwe na ala ga-etiti unu. Gọ Chukwu Okike Abịama nke na Maazị Nnamdi Kanu na ndị IPOB family na Eastern Security ga-etiti unu. Ihe unu ga-eme bụ gbaa n'izu jee nọkpụrụ n'ọnụ kpọpụta nwanne unu. Ndị Yoruba esi otu ahụ eme, ndị Hausa esi otu ahụ eme, nke m dị iche bụ aja afa. Onye na-aza ajụjụ ma BBC bịa ma ọ bụ Channel TV ya mara ka o si aza ajụjụ. Unu ekwugherizi na ekwugheri ihe na-emekere unu ka anyị bụrụ na ofu ụmụnne. Ebe ahịa mkpugo 3 to 5 million people before during only 3 years ma starvation na ihe niile anyị aka kwesịrị ịkpọ onwe anyị asị na mpaghara ụwa. Ebe ọbụla ijere a na-achụ ndị Igbo. Ebe ọbụla ijere a na-achụ ndị Igbo. Maka ndị Fulani. Ndị Fulani na-ebu ego anyị ka eji achụ ndị Igbo na ndị Igbo na-eji eme ọzọ dị iche iche because ego anyị ego mineral resources anyị eru anyị aka anyị amụzi. Anyị ga-akpọ gbawara mbọ ma arụsokwe ndị na-agba mbọ nke arụrụ a, ndị na-eje ere mmadụ, ndị na-egiri abụ mmadụ ọmadịkpara ha mma. Mana ana m asị biko ndị ọha na eze George Obiozor na ndị otu gị ọha na eze ndị ọzọ World Igbo Congress Aiwa gbakọtara aka ka erilize Nnamdi Kanu maka na 72 hours enyere. Ọ bụrụ na erilize Nnamdi Kanu Nigeria ga-enwuru ọkụ. Somalia ga-aka Nigeria mma. Otu a ka nna agbadowe unu uche na-ejide Nnamdi Kanu okwu agụgokwe ndị a na-ekwu afụrụ ka Joe Igbo kwe na-eti mkpu na Nnamdi Kanu si na ọ ga-egbu ya. Ọ nọ na Lagos na-ekwugheri eji egbu ya ọ na-eme ihe
ihe Tinubu Jagaba na ndị Lagos jụọ Igbo kwe ihere mee gị. Ọ bụghị iwu na onye Anambra ga-azọta Biafra, nke ọ na-abụ onye Enugu, nke ọ na-abụ onye Imo, nke ọ na-abụ onye Abịa, nke onye chukwutere mmanụ ga-enye anyị Biafra. Achukwu etego Maazị Nnamdị Kanụ mmanụ nye maka anyị so. Agọzie m ndị Eastern Security ike agbụrụ unu gaa n'iru. Kịta agụrụ ga-egosi ihe unu bụ. Ndị niile na-anụ ọgụ gosiri ihe unu bụ. Gosiri Nnamdị Kanụ Biafra, Niger Delta nọ na Biafra, ndị niile Benin, all of you, Benue, pụta n'igurube n'oge ugbu a. Gosiri Nnamdị Kanụ na ọ na-anụrụ ụlọ ọgụ n'ụlọ soja anụrụ ọgụ. Ihere mee ndị Fulani herdsmen na ndị Boko Haram na ndị ICC. Mana Britain ga-ata afụfụ arụ niile ha na-akpa. Achọghị m ime ebe emere Nnamdị arrest. Ihe mmadụ wee bụ na Nnamdị Kanụ nọ n'ime ka Nelson Mandela ewee nụwa ọgụ wee merie ha, wee merie apartheid. Otu a ka Nnamdị Kanụ ga-esi nọ n'ime eme ụdị ihe anyị enwe Biafra independent n'ihi na Biafra abịago. Mụ onwe mgbe Obi of Obi ndị eze, Obi Hauten, Igwe Hauten, eze ndị Igbo South Africa, igwe ndị Igbo gburugburu, ofu igwe na-ejire certificate ihe njiwe ọfọ na ogu. Ọfọ na ogu m chụbakwa ndị na-achụ m. Ọ dịrị egbu ndị Biafra IPOB family gbuo onwe ha. Ndị niile na-apụlanụ ka egbuo Nnamdị Kanụ n'ime prison ga-ebu ụzọ nwụchasị. Ha ga-anwụchasị. Ndị niile na-azọ ọchịchị ma erilizi Nnamdị Kanụ agaghị afụ adị ndụ ruo 2023. Otu a ka ọ dị, otu a ka ọ ga-adị ide ise.